United Friends. United Friends. United Friends Club of Nigeria. This song is dedicated to United Friends Club of Nigeria. We pray that the Lord will guide us with one love forever. Amen. United we stand, divided we fall. United Friends Club, oh, to the man. Ndi former na di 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 man. Onwe lotu amala mala na Nigeria. Onwe lotu na-emebe ọfụma. Fabu United Friends Club of Nigeria. Agoloka pasi eje o. Family ife na pa nwanne n'obi. Ịma na fama lụsọ nwanne. United Friends Club amaka. Ịma kwa na fa dị ụsọ. United Friends Club otu dị mma. Ndị ifeọma na dị mma. Ndị ifeọma na dị mma. Ndị ifeọma na amasị. Ndị ifeọma na dị mma. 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 Kankebe na United Friends Club. Kankenebe ndị anyị ji biri o. Agbalawi. Ọkwa kamera sọba nkuku. Yes yo. Idowu Salami. Founder United Friends Club. Ezoyi Biakene. DSP of Police Nigeria. Ndị fama na dị mma. Ndị fama na dị mma. Ndị fama na dị mma. I'm going to be the first national president here. Chief Felix Obief Isaac Bodo Builder Nigeria Limited. Okpotokpo nwa agụrụ ji karịrị. Kedu maka Lola maka Obiefuna o. Ọgba m Obiefuna. Enyi nwanyị bịa kene. Enyi nwa. Osilolo ndume kene gị o. Ị nọkwa n'ofe. Enyi nwa nke siri ka anyị ga-eli o. Wene kene our able vice president Justice Emai Babuchi. Dealer in all kinds of cement. Nwapa Aguruzi Igbo. Member United Friends Club of Nigeria. My honorable Amama Bibia Nobueshi Adana no Bibia Kena. Ọgwụ ebe ọdọ akwụkwọ anyị o. Kedu maka screaming secretary anyị? Injin Gringolu ụzọ. Ekpetụrụ na-achị nwoke a dị njọ. United Friends Club. Ndị fọma na dị mma. Ndị fọma na dị mma. Ndị fọma na dị mma. Ndị fọma na amasị. Ndị fọma na dị mma. Ịma na fapụrụ onwe fa n'anya. Ndị fọma na dị mma. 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 Sapi odogwu bịa keleli o. Awebụkwa ya matara nwalado onye ma Paul Olumekene. Awebu Fisek United Friends Club of Nigeria. Nwapa Aguruzi Igbo. Sapi kenele mu Awebu Treasurer. Game Ede Ọkanu Mweshi na Nkanu. Ọkanu ya mekene.
ọkanụ ya mee ogbuochi oji efe eme ọgọ nwankanụ onugbu kenere eze ọyị ikwe Chief Peter Ọbaragu awebu provost onye nwe ego nwa na agụrụ onye olulu onye a ga-echi n'oge echikwanụ ọbụ onye olulu ochie a na-atọ ọgụ nwa ejiri ike okpotogbo nwa onye nwere gị nwere ife Agboogi Chief Social Director United Press Club of Nigeria War Material Onugbu kenere m Chief Anthony Mojeke ọmaha bụrụ ike emeburu ụwa na-aga kedu maka Mr. Christopher Chukwudi ọdọbụnachi nwafọ Enugu State Building Materials anyị kenere gị o wee na-ekene Alexander Ofo awebu Videoman United Press Club kedu maka John Emeonye odogwu nwoke zelu ụwa bịa kene ma ebu Chairman Screaming Committee United Press Club of Nigeria nwanne mma Pass Nigeria Limited kenere m ji na Chukwujekwu nwaobu aje Onugbu kelere Mr. Sunday Ilo Osilora 1 n'Enugu Osilora ọgwụ ka isi eje member United Press Club of Nigeria Omelu United ekene nwanne bụ ife awebu PRO Pilot Honorable Dr. Mrs. Uche Ekwudife Iyon House of Representatives nwanne bụ ife izizi na adadị nnu United Press Club ndị ọma United Press Club ndị ọma United Press Club ndị ọma anyị nwere ugwu na mba yes o kedu maka Chief Ifeanyi Udu mmadụ onye nwanyị ma ebere Motors Nigeria Limited ụgbọ ndị ọma ka nkenebe Chief Chukwudi ọzọ emere nwa ọzọ emere dọkarụ ọkpọ South Africa ka ị nọ nwafọ akụ ekene kelere m Chukwujekwu Olefo Aluminium akụ abata nwa na agụrụ member United Press Club of Nigeria ka nkenebe Mr. Imani ọzọ Ebube onye ọma nwanne Ganda n'Idogo Ogbuechi Nwankanụ n'Enugu State ịnọ n'Onugbu kenere gị member United Press Club of Nigeria Abarabara kedu maka Mrs. Gloria Okeke Adana Obeledu Michael Palacio Yori member United Press Club of Nigeria ekene kelere m Chukwuneta Ibedu Evangelist Okpombi kenere m Prince Ima Okwani Fine Boy Oliver Junior member United Press Club of Nigeria kedu maka Chief Agbo Nnaji Ogbuefi 1 n'Enugu State Computer Man Engineer ka nkenebe Chief Chike Mojeke Chikasi Engineering ekene kelere m Chief Sam Ogbunugwu Sam Test nwafakụ ọkwa Lagos ka ị nọ member United Press Club of Nigeria importer kedu maka Emeka Ifewulu Abiola Ọnịcha ka ị na-akụ member United Press Club of Nigeria nwafọ agụrụ onye m ekele United
ọma unu na-emesi ife ike agụlụ ka pati eje ịma na fama lụsọ nwanne fama ife na-agba nwanne n'obi United Press Club unu dị nsọ ada ekwu na nkịtị o ekwube nkịtị ọ bụrụ ịka aja mbele ndị buru ebu maka onye buru ebu ebubo anyị mara ife anyị na-eme anyị karịrị kesi anyị kota All United Press Club of Nigeria ka nka na-eme injinia Gringoli agụbugo Akunne Electrical Nwafak memba United Press Club of Nigeria kedu maka Mrs. Ifeyinwa Eze police officer ọkwa memba ahụ Ogboju Uche Ifedigbo ọkwa ka m ebu balọt eze ọbịa yiri m ọkwa mụ na anyị gbakọrọ ofu ụbọchị na United Press Club of Nigeria eze ọbịa yiri m ka m kelebe Mrs. Ifeoma ọkụ mmadụ ada na Nnewi ndị Ifeoma na-adị mma ndị Ifeoma na-adị mma ndị Ifeoma na-adị mma otu mkpu mmadụ dị na ogologo nwa mmasho onye ọma onye nwe egwu ewere egwu ya aga m akpọzi afọrọ ọzọ nwe ụlọ onye nwe egwu Prince Jude Nwabụeze Obianis one man show one man extraordinary one man ife niile member United Press Club of Nigeria ekenere m Honorable Chukwuma Eze Eugene ka m were ala wee lọta United Press Club ndị otu anyị lalụ mmụọ ife ọnwụ na-eme elika ọnwụ dị ma alịlị ọnwụ bụ onye ochi Chigozie Mbọlụ ọ lara mmụọ kedu maka Hillary Igbo amalụ meeshe nwanne mmadụ na anụ udo Mrs. Anastasia Agụbugo Ezinne anyị na-elota gị Mrs. Anglika Ọzọemela ọdụ otu anyị lalụ mmụọ ka Chineke na anụ mkpụrụ obi na ndụba Amen. Anyị karịrị kesi anyị kotara United Press Club of Nigeria unu nọ n'ofe ọ bụ ofe ndị Ichie ofe egusi ofe na-atụ pọtọpọtọ igwe kpọdọ onye ọmasị bụ akụ bịa keneli onye ọma na ị ga-achịka anyị nka Ebuchia onye nwere gị nwere ife our national president United Press Club of Nigeria the flag onye jiri ji mmadụ nwa obi efuna United Press Club ndị ọma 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 ịma na fama lụsọ nwanne anyị fụrụ onwe anyị n'anya anyị na-emekọ ife ọnụ obi oke onye ọma mbụ nwahamosonu mekene our former Vice President United Press Club of Nigeria Nwamba Ukwu MD Downtown Hotel ụlọ olili dị mma ụlọ olili dị ọgọ onye nwere mmadụ United Press Club